nna m gbara bọọlụ gbogbo mma gba ya bọọlụ mma gbatakwa ọnụ nka nna m onye kọrọ ịma na nna m zụrụ ahịa ọ zụrụ ahịa n'ọzọ nwee ego mma azụ ya ahịa nzụ ahịa ka nwee ike nwee ego ka nna onye kọrọ ịma na nna m bụ onye ozi bụrụ ụkọchukwu bụrụkwa pasịtọ mma abụ ya pasịtọ mma abụnye ụkọchukwu ka nwee ike mee ya ọfụma ka nna m onye na-akọrọ gị ihe a gee ntị ihe a mkpụrụ ọrụ kịta o mego ihe na be anyị ọ gbasọ na anyị Igbo ebe dị iche iche n'ụwa niile mana ọkọzi gbasata ndị Igbo ka nje makọrọ Igbo ka m na-agwakarị nwanne pụtara otu ndị na-agba otu chi anaghị eke akara ugo enyere Okeke o ji bịa ụwa ọha abụkwa akara ugo enyere Okafọ ji bịa ụwa Okeke nwere ike ịbụ onye ike ọ daa n'ọgụ akpọpụta ọnụ ọnụchasịa na-eme ihe ike enwere na-atụ ya ụjọ were nwetacha ihe ọ chọrọ inweta na ndụ na-eme ọfụma mana Okafọ ya na Okeke ṅụrụ ofu ala nwere ike akara o ji bịa ụwa bụ akara udo ọ bụ ha na ọkpaghị udo o were ebe anyị maka na Okeke tọrọ ya na Okeke maọbụ na Okeke bụ nna ya na okere ike na ya eke ya kwa ike oke gbuo onwe onye ọbụla nwere akara ugo o ji bịa ya bụ Igbo na-ege m ntị o nwere ihe na-adị na-agba sị ha na ndị ana ha na-eketa ike mana ndị onye ọbụla nwere akara nke onye na-enye onwe gị mara nke gị ifu gị enwere ike na be unu onwe onye na-eme ọfụma na onwere onye megoro dịka ihe egwuregwu like sports metụ ya ọfụma nke nwere ike pụta ụwa achọkwa na n'ụdọ ọsọ ị na-agba mmadụ agbalị ihe n'ezinụlọ unu enwere ike na-agbasị ndị bụ unu ya agba ọsọ a na-agụga efuru efu ị na-agba ọsọ nwere gị onye ifuru gbara ọsọ na-agbụrụ be nna ya na-agbụrụ ikwu nne ya nke onye ifuru gbara ọsọ ebe ahụ nwanne egekwa na mmadụ ntị ọkọ ọ bụghị oshi ma maka ị na-eje mana onye ihe dị mma chikere mmadụ ya ememu nwanne tinye isi maka mgbe ị ga-etibu na nke ha na-achọ ka ha kpọpụta gị na ha kwana gị na nke ya bụ ije na ịta n'aka ji onye ọbụla ga-achọkwa ka ọ bụrụ onye nke gị maka na ebe onye mmadụ ịpụtara ife bụrụ mmadụ ọ bụghị ofe ncha mfe m ọ bụ nwa nke kedụ ka anyị na-ekwu na enwere kpara nkata ncha ngwa maka ndị tigasịrị egwu na Igbo ụgasịrị egwu ọsadebe ha onye nke m tiri mkpu mbọsị ahụ fada Oliver Dị Coco mma ha etikwara ya nke fada ndị a niile mesịrị emi ụmụ ha gasị tigasịkwara isi n'iti egwu ezoghị nwere isi na-agụ aha agụa mana kedụ nke afịa na-edezi ude dịka n'anya abụkwa na ndị gbara bọọlụ dịka n'ezinụlọ Okeọcha enwere ndị ma akụkọ ama na Okeọcha abụghị abụ the main JJ enwere nke nkachara ha JJ nke tọkwara nke ahụ JJ mana mgbe Ọgọst nyipụtazịa tizi isi dịka JJ baje nwoke ọ dịka ndị ọzọ na-egwuzi egwu ọnwa o nwere ndị ọ na-ada isonye ihe dịkwa ndị nke tọrọ gị atọ nna gị mego ma nne gị mego ma ọ bụ ndị tọrọ gị atọ emesi sonye nwere ike chakarịa ha ọ na-adị mana o nweghị ebe a kụdoro ya ntụsi n'ihi emeriri ihe a ndị nke gị a mere ka ị wee chaa akara aka niile abụghị ofu chọta nke gị